Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na obi juru Chinedu oyi ka ya na nwanne ya na-ala. N'uche ya, nna ya ukwu mejọrọ ya hinne. Mgbe ha ruru ụlọ kọọ ihe mere, nne Chinedu kwara akwa kọtọọ Akụbụzọ sị, ọ bụrụ otu esi eme ya dịrị ya mma, ma ọ bụghị ala jụọ ya ajụjụ. Ma nna Chinedu echeghị na Akụbụzọ mejọrọ Chinedu, ebe o kwere nkwa na ya ga-achịnye Chinedu akwa o debere ya ma ọ lọghachikwuta ya n'Eva. Dịka o kwuru, ọ bụ iwe mere na o nyeghị Chinedu ihe ọbụla ka o nye ndị be ha maka mmemme ịgba ekeresimesi. Nne na nna Chinedu ekwetaghị banyere nlọghachi azụ Chinedu n'Eva. Nne ya sịrị ya ejela ọzọ, ma nna ya sịrị ya jee, n'ihi na o chetara ọzụzụ Akụbụzọ nyere Chinedu, kwụọrọ ya ụgwọ akwụkwọ afọ 2, kpekwa ya nkwa ọtụtụ uwe. Ihe tụrụ Chinedu na Ndụka nwanne ya nwoke ka ọgwụ bụ ọmarịcha uwe Akụbụzọ kwere Chinedu nkwa ikponye ya. Ndụka kwuru na eleghị anya na Akụbụzọ ga-enye Chinedu ọtụtụ ihe onyinye tupu ọ gawa ala bekee. Nke ọzọ, eleghị anya ọ ga na-echeta nwata fere ya nke ọma, na-enyekwara ya aka n'ụzọ dị iche iche ma o jesịa lọta. Ma nne ha jụrụ, ṅụọ iyi sị na Chinedu gawa Eva ya esowe ya, na ya agaghị eji ihe ịra ahụ hapụ nwa ya ka o fuo. Dịka o kwuru, chikere nwa ogbenye ga-enye ya mmiri ọ ga-eji kwọọ aka. Dịka anyị matara, Akụbụzọ bụ akwa akwụrụ na nkụzi ọ na-akụzi na ọrụ ugbo ọ na-arụ. Anyị maara ya dịka onye na-arụsi ọrụ ugbo ike. Ihe ọ na-enweta na ọrụ ugbo na-akarị ihe a na-akwụ ya n'ụgwọ ọnwa. Nke tụrụ ndị mmadụ n'anya, Akụbụzọ anaghị emefu ego. O nwere igbe ebe ọ na-edebe ego nke ọbụna ọ chọghị ka o mefuo. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndeewo, ka o mesịa.